iwe onye nwe iwu ụwa kenje onye nwere iwe ya nwaanyị fata misa ndị anyị na-eme n'ebe a na-ekwuru okwu ndị na-agụ egwu ị na-anụ ihe m na-ekwu m sị gị ndị ihe ị na-eme n'ebe a ị hapụziri ụka ala gị bịa n'ebe makwaghị ụka ala nwaanyị Arochukwu ị ma na ị na-achọ okwu m na-achọ okwu mgbakwuo ị ma na ị na-achọ okwu m na-achọ na okwu ngwa gị ebe esi lụta m ndị Arochukwu a anyị wụ ndị ọrụ ubi ị ma na ndị Arochukwu abalị ike okwu ọ ndị gara ụlọ akwụkwọ unu wawụ ndị gụrụ akwụkwọ anyị wawụ ndị ọrụ ubi anyị wabịa ebe a ịrụ ọrụ ubi m anyị eji zụọ m anyị nwa na-arụkwa ọrụ ubi na-agakwa akwụkwọ m na-ajụ gị ihe ị na-eme n'ebe makwaghị okere ala gị ị ma ihe ị ga-eme kịta ndị ahịa ebe a pụọ n'ịpụ kịta ndorisie gị idorisie m n'ịpụ kịta ndorisie gị ọ ka nwoke ịmagharị akwa ọ bụ oke ịmagharị akwa ma a na-akwa gị bịa ihe m ebu ka m ga-agakwuoro di gị m ga-akwuoro di gị ihe nọ n'ebe a na-eme ọ dị gị ka m n'egori ka ọ dị oke na onye na-afụnụ nnarakwa onye nwere iwe ụwa aka ya ndị onye nwere iwe ekpọrọsi dade m ụlọ maazị maazị hapụgodo ike mmụọ biko hapụgodo ike mmụọ ọ ndị gị ka m chọrọ m bịa ka m bịachisa gị ichi maka nne gị nne gị m na bụkwa akịdị ọmakwa nwoke ala amaghị m ọ bịaghị izu biko hapụtụrụ m ubi m ọhụrụ ọmda ọgbọ ọbịa gaa n'ubi m ga na-aba afịfịa ga na-arụ ya ọrụ ọmakwaghị oke alị ọ bụ akịdị amaghị oke alị ọ na-achọ m mmezi achọ m ndozi ana m edozikwa maka ihe si m gakwuoro gị ọkwa maka isi ọdọ ana m abụkọ echikwa gị ichi ọdọ ihe ọbụla nna na-achọ gị ime ugbu a ma emedikwa gefuru mma nji ọkwa n'ugwu ka m si m bịa kwere gị ugwu achọkwaghị m ebe na-asị m ihe a ọ na-abịa igbu gị mma nke na-akwa ị na m agụ m akwụkwọ gị ihe m na-ekwuru gị wee ọkwa nye gị ka m na-ekwu abịaghị m ịlụ ọgụ m bịara ịchịsa gị kama kpọọ nne gị kwuoro ya okwu ya hapụrụ m ubi di m ndewo eji atọ ndị akwa ike ikwu dị a ga-enweta n'oge mmiri o nwere nwaanyị bịara n'ubi taa uwe ihe na-enweghị isi ama m ihe na-akpọ nwaanyị a si na m amaghị na mbụ Akidi Amaghi Oke ala na nna agafe ala nke m onwe na-aga ala onye ọzọ ncheta hapụ ihe onye na-ekwu bịara ebe ọ bịa ha n'ebe a bụ Ekemma Ekemma ọ bịa ha n'ebe a ọ bịa nye m nchi ya ma mere na Akidi Amaghi Oke anyị ịhapụrụ oke anyị ubi gị bata na nke m si ahapụ edo bata ma bụ ọgọdụ dozie okwu awụghị m eso okwu ekwerụ nke bụ Akidi Amaghi Oke anyị nke bụ nke ahụ biko eji ata nwunye awụghị iti mkpu m si hapụ ọ bịa n'ebe a nye m chi mmedozi okwu ihe m kwuru ọ dị mma ta nwaanyị ka anaghị m ezu ike n'ụlọ isiokwu nga emekpaziri ihe nka ya ọ dịkwa egwu zanụta isiokwu ọ ga na-apụ isiokwu di m eji atọ ndị ọ dị mma o nwere nsị ka m jụọ gị kịta biko gwa m abụ m onye isiokwu ịnụtara n'arụ a enweghị isiokwu n'ọma okwu eziokwu onye isiokwu